I'm alive na Ndị be anyị nọ si ya megosi ya ndị omena. for the 97th birthday Anyị ga-enyefe oche. of Ikegwuonwu. Jere be anyị hụ otite ga. Ọ mụrụ ekele gị. Hello. Isso aí, amor. Abu nejo mo jena kudo mo memba. Alenya. Ojú ẹni. Eba yóò ojú. Ya mambo. Isso faz. Arrangement, the three boss, and I think that everybody goes in question. I either planning for the chairman of the volleyball and in the executive union, and then our team, but the goes away person. I know something now. All try to say, man, everything now here to damage. I think the other again, I know something now. Oje Mazoku, ana na very good chairman. You are welcome. On to a case, man. Hey, now, and I agree. So he will tell me. Thank you. Ọgbẹ́ náà nàní mẹ́kẹ́lẹ́ mú un ọmọ bẹ́ẹ̀ ká lọ yín ni. Àná ayọ́ nà bíà ọmọ báyìí bíà ayírí ìgbẹ́ bíà ayírí ìgbẹ́ ilé ìbúta àgọ́ ọ̀nà mẹ́kẹ́lẹ́ ilé ìbúta àgọ́ ewúrẹ́ ego àwọ̀ ilé ìbúta àgọ́ ewúrẹ́ ego àwọ̀. And the arrow man I will look there and in the upper river please. Much more. No one living a hundred around here. You almost there. Oh. Thank you. Almost there. I need a lot of time. Ndị bụ ụmụ obodo ha gbabere tupu anyị. Olorugori.
Pioneer Fitness Club. About the Kawala get on the edible bear by the bag to listen. I get out with my tarambo. You don't want that the rest and half one hand on a hat to go as you know. Otherwise, also I got it. This is when I die. Cheta ọdún ilẹ̀ ńlá gị ebe ọ na-aka mma ịkọ mmadụ na ndụ karịa na mgbe ọ nwụrụ anwụ kedu ihe na-eme nke ọma nke ọzọ ị na-eme mgbe ọgbakọ ihe ị na-eme ihe a bụ ihe anyị na gị bụkọrịtara onye ọbụla na-eme ụdịrị ihe a were ihe a wee sị ya ị ga-ebe ị ga-abụ ide nwere ya adịrị ị ga-ama akata n'aka na ya ya bido otu otu ịta ata ego dị ebe a anaghị abụ abụ àwọn ẹgbẹ́ ọmọ azọ ẹnna ọ̀nà ọdún ìka ọ̀nà àbí ìwé ahẹ́ bí ìwé wẹ́n nà pọ́ọ̀lù nà pọ́ọ̀lù yà ahọ́ yà yà àmọ́ta bó edo òyìn àbí ihe ayé bùkìlìtara wee sị ìwèrè ihe nà baa atọ ikwu n'ịka nà ịba n'ime abalị ọ na-akọ ịdị ka ebe 12 ìyẹn nwa mepee ịyà ahụ ihe dị iche Pioneer Fitness Club. Pioneer be ugbu a ọ bụ onye ugwu n'onye ewepụ isi ya ekwere mụ na mmadụ ka eji akọ otu olu si bịa na nwere ahụ Chineke ga-emekwa ka mbịa na ọrụ nnukwu akpado Pioneer obi oriri ji eji azụ obodo
Thank you.